aka job. Awụ m nwa mụrụ n'ọdịnala. Zọọ m n'ọdịnala. Dịka nwa mmiri nwụ. Ama eze nwaanyị amụrụ ama echi mechi. Amaara m dịka esiri m. Amụ nwa mmiri. Ana m atụ ụrụ mmiri. Ihe m na-eme bụ ọdịnala. Onye ma aka ya ebido n'isi ọwụ onye ọgwụ. Ọdịnala nụ m n'ọbara. Dịka ọdịnala Igbo shiri dịrị. Eso m n'ofu m nwaanyị na-asọpụrụ ọdịnala. N'ihi na ọdịnala tọrọ ụka. N'ime ndụ a, ana m agwa nwoke maọbụ nwaanyị nke na-ege m ntị, sọpụrụ ọdịnala. Maka ọdịnala buru ibu. Ana m atụ egwu mmụọ, ana m atụ egwu mmadụ. N'ụbọchị taa ka m na-ekele ọha na eze ndị mụ na ha na-akparịkọta. Na-ekele ndị m na-agara ozi na ndị na-agara m ozi. Ana m agara ndị mmiri ozi n'ụwa, ha na-agara m na mmụọ. Ma nwoke ma nwaanyị, ihe n'ụwa ogwe erewe isi ọgwụ. Agaghị m obodo ọzọ ga-buru ọgwụ ka m ji baa. Kama ihe m na-eme ntọala nna m jiri nwụọ, ntọala m ji pụtụwa dịka ala ọlụ mkpati bụ onye ka. Ogu n'ọfọ wishi ije anyị. Nwoke na nwaanyị, onye mejọkwa n'ime ya. Onye ọbụla gị ije eziri ezi dịka ntọala ụwa siri ike nsa. Ana m agọzi nwoke na nwaanyị. Ọpụpụ ha na mbata ha. Si ya dịrị nwoke mma, dịrị nwaanyị mma. Ọta eshikpuo ya taa. Ọta ahụ ka ọ ga-adị. Ọ nọ n'obi. Ọ nọ n'ọfọ. Eleghị eze ede anọ na-agwa gị mere. Ihe ọ pụtara, ahụ m aga Zaiki, nwa Zanu. Okay. Ọwa Zanu. Arụsị tụrụ votu awọ mmiri. Ọwa iyi. Ndị bụ mmụọ na ha na-abụ ha wụ iyi. So bụ onwe nkwado memba aga Zaiki. Okay. Sara m atụ egwu mmadụ ha na-atụ egwu. Ya gazie. Ọ nọkwa n'azụ. Chai. Ichizuru echizu. Thank you. Ya gaziere gị, gazikwere m. Ya dịrị gị na mma. Amen. Maka na asụ otu onye eri agwa ya egburu ya n'afọ. A na-egbu ebe n'ụsọ n'ụlọ onye mere ya bụ eze ere ọhịa. A na iji awele. A na ụzọ mmiri adịghị eshi eshi. Ụzọ nkwụ nwere ike echi mana ụzọ mmiri adịghị eshi echi. Nkwụ na-agba nwayọọ nwayọọ mana ngwọ na-agba ya nwụọ. Ọ bụ na ala ọrụ mmụọ Elizabeth Chijioke aka dị ọfọ. Ọ bụ ikebe nwaanyị, ọ nwaanyị eji ama atụ, nwaanyị na-ezu abụọ. Emeghị mmemme. Ọ na mmemme ọnwụ ji eme ya the founder of everything. So enweghị ihe mma onye m gaji gị ikwu much na ọ ga-adịrị na anyị niile na mma ma ndị bịara abịa ma ndị na-ala ala ma ndị isi bịa ebe niile ha chiri bịa ọpụpụ na mbata ha ngozi ga-adị n'ụzọ ma ihe ọma ga-eme na ndị anyị ụta anyị na-echukwu ya gaje n'agha nke na ọka nke nsọ.